bịa ọ bụ na mụ na gị dị na mma ọ bụ na mụ na gị dị na mma mụ na gị na-alụkọ as a guy man, ọ bụ na ikuchiri ego mmadụ nwanna m biko mee ka mmadụ. Ọ bụrụ iriri ego mmadụ ọ na-enwe ka gị na mmadụ si mee bizinesi ikpechiri ego ya si na ihe enye ya na fọm bụ superman. Onye ahụ enye gị ego ifuchi ego kpechiri biko mekwe ka mmadụ. Ọ ya wụ achọ ịbịa pịachara gụnụ ka ghara ịpịachara mụ na gị aka ndokwa ọcha. Ka ọ ghara ịbụ abịara nwoke setụ gị n'alụsị ọ bụrụ na accident ka agbagharị ọ bụrụ na ibu m na moto biko kwa mee ka mmadụ. Ọ bụrụ na nwoke si sendị ụmụazị oji egbe akpa oku achọ ịpịachara ka a ghara ịpịachara mụ na gị because afọ mụ na gị na-abụ a gasị n'ọnụ ka ha eri ego apịachara mụ na gị na-abụ ọ hakwa ka ọ ka ha n'ọnụ biko kwa. Ọ bụ na mụ na gị mụma ọfụma and ndị kuchiri ego mmadụ biko gwakwa ndị kuchiri ego mmadụ ka nna je ezu ike. Abụkwa mụpụta bịa soro gị nọrọ soro gị bịa rie soro gị bịa gwakwa m agba na ilele ego mmadụ ntị adịkwa ka ndị na-eri ego mmadụ.